Bravo! Managing Director. Bravo West African Organization Limited. Obinwa. Obinwa Mulonobi. Kunobi. And no mulezi wanda babi. Ezi nani dinoso. Endi omalukwe. Munya kunobi biakeno. Ne mulumani dinwa. Asinezi ne mulezi wanda.
mana anyị na-elote yi n'ụwa ya dena bravo na ọgaga n'ọnụ mana ụmụ mere anyị Ebelechukwu Igwilo Asinachi nwata kwa akụ ọkpata akụ Executive Director Clement Obi na Bravo Organization Big Ben amụlụ onye na-ego Bernard Obi Ezodi nwana mada keneli obele nwana dị n'ụsọnụ Bravo ndị n'ụka anyị nọkpọ enki na-alụ n'ụwa bụlụ ya nya ezi oyi ka nwanne nụ Osita dị moko si emenụ onye ọma n'ịma nwanne ibe nwanne na-emelụ nwanne nyaka anya na nwanne dị asọ ebi oji amatụ n'ọsụgo ka Bravo si pụta nụ obele nwa na-eme ibe dị ọra mma Eze Obinwa bịa kelere